ọ dị mma ọ bụ na ugbu a ka ị na-abata ịnọnyere anyị ndị Igbo na-atụle ilu si mgbe onye ji tete bụ gịnị ụtụtụ ya buru oche gị nọrọ ala soro anyị na mmemme nke anyị na-eme kwa ngwụcha izuụka nke ụbọchị nke tata kedu ihe anyị kwuru anyị ga-eme taa anyị sị anyị ga-eleba anya ihe gbasara asịrị ka asịrị si ekposa ezinụlọ kwesịrị ịdị mma ya aghasasịa ka mụ na nwanne m nwaanyị Uchechi kwulitere ya anyị sịrị anyị ga-akpọbata onye ọbịa anyị na ya ga-etinye ọnụ ya na ya bụ okwu ka anyị makere ihe ọ nwere ikwu gbasara ya bụ asịrị onye ọbịa anyị na ya ga-anọkọ n'ụbọchị nke taata etinye ọnụ na asịrị abụ Odoziakụ Angela Azịjekwe. Ndị Egbo Igbo ekene m na ụmụnne na ụmụnna m aha m wụkwa Angela Azịjekwe abịakwana ka m soro ka m kọwaa ife gbasara asịrị adịrọ mma o asịrị bụ ihe Chineke nna jụrụ ajụ mgbe Chineke kachara ya ọ sị na ya chọghị asịrị o so n'ihe na-ekposa ezinụlọ o sokwa na ife na-etisa nwanne na nwanne na-etisa enyi na enyi na-etisa obodo na-eme ka ihe niile na-aghasasị ya asịrị adịrọ mma so achọghị m ka onye ọbụla na-asị asịrị ihe anyị na-ekwu ka onye ọbụla na-eme nye ewekọta ihe ya na-eme ka nwanne na nwanne nọrị n'udo enyi na enyi ya nọrị n'udo bete onye na-akụ asịrị na-akụsacha ka ekụsasị ya ụmụnne adịrọ mma biko o nwere efu enyi nwaanyị nwere so enyi nwaanyị a nwere ofu nwoke ọ chọrọ ịnụ bete onye nke ọzọ bụ enyi ya nwaanyị o jee kụọ asịrị si na enekwa ihe o mere na o je na-eso ụmụ nwoke ọzọ nwaanyị na-asị ka ọ bụ o jee tinye esemokwu n'ebe ya na onye ọ chọrọ ịnụ nọ so ihe akụsasị ya the man ahụ chọrọ ịnụ ya na hapụ ya jekwue si na ọnya ka ya anụkwazi ụmụnne m na ụmụnna m ihe ọdụmma nwanne m nwaanyị biko ka m ghọrọ gị nna Uchechi na-aghọta ihe ọ na-ekwu ebe a na mmadụ chọrọ ịnụ mmadụ ekwere maka ihe asịrị ka ọ jụọ ya onye a kọrọ asịrị eje lụwazie ka ị nwere ikwu na ihe a biko ọkwa asịrị ka o ji wee gbasaa nke onye ọzọ ọ ga-ejikwa asịrị gbasaa onwe ya ebe ahụ maka na ihe dịkwa na asịrị abụ oge ụfọdụ ọ bụ na iji obi ọjọọ ihe ibu n'obi wee na-eme ya bụ ka ibute ọgbaghara ọ na-anachite azụ maka na ihe onye ahụ ị na-asịrị asịrị ga-emecha chọpụta eziokwu o nwere ka ọma mmeta ọma mme echi mana ọ ya emecha mee gịnị mee mgbe o mechazi ime gịnị ga-eme ọ ofu ihe ndị a na-agba asịrị adị eche kedu ihe ga-eme mgbe eziokwu ga-apụta ihe ndị Igbo na-asị na kpọtọkpọtọ ga-agba n'ihu ehi kedu ihe ga-eme mgbe ọ ga-eme ihe na-adị n'ihe asịrị a dịka onye ọbịa anyị na-anọ si wee kwuo asịrị ajọka ụfọdụ ndị na-ewere asị dịka nri ha na-eri bifo anyị ebido ahụ na-agwa gị sị na onwe ndị asịrị a bụ nri ha akịta n'ụtụ ha ṅụọ ya n'ụtụtụ ka mmiri rie na nri taa ya ka frut ibe ha na-eri ezigbo dayeti ha na asịrị ụdị dị iche iche dịka ụmụnne na ụmụnna m ana m ayọ ọnụ kwụsịkata na asịrị fụ na onwe ụnụ n'anya mee ka ihe na-aga ọ bụrụ na ịfụ nwanne gị n'anya ihe je kụọ asịrị mee ka a gbasaa ihe na ihe ọ chọrọ ịnweta maka afọ na asịrị ka a na-akụgharị a na-akụ asịrị onye a nweta ihe anya ukwu na ahịa ma anya ukwu na-ebute ịkụ asịrị anya ukwu o nwere ike ịfụ na ife ọmụ na-abịala onye a ịchọ ka ịkụ asịrị gbasasị ihe ahụ na-abịakwute onye ahụ ụmụnne m ọdụrọ mma biko ka anyị wekwe n'okwu Chineke na ka anyị na-ebi n'udo ka anyị awụ emechaa ka Chineke na-awọsị ya ese ụmụ m na-ebi n'udo asịrị ajọka ahụ asịrị na-egbusa nchọọtụ nwe ihe karịrị asịrị nye awụ ihe na-ekposa ụwa niile biko ụmụnne m ana m ayọ n'anya yes ọ nwere ike ugbu a mụ na Uchechi n'ebe a na mmadụ chọrọ iburu ya moto masị ọ ga-akwa ebe chọwa Uchechi ahụ o zuru oshi o mere nke a ọkwa ka ihe asịrị ma ọ bụla a na-akọ ihe na-ezighị ezi gbasara mmadụ ị ga-akọjọ onye a ka ọ ghara inweta ihe ahụ mgbe ahụ onye a na-enweta ihe kedu uru ị na-enweta kedu uru nọ ya amanụ ma ọ ga-eduga gị n'igwe nwaanyị ọma biko ikwugo ihe gbasara asịrị ọ ga-adị mma ka ndị ọma na-ege ntị mara ụfọdụ ụmụ ihe asịrị na-ebute
ụmụ ọghọm dị na ya n'ezinụlọ maka anyị ga-achọ ikwu ọghọm dị na ya ekwuzie ụzọ dị iche iche mmadụ ga-eji wee na-agbanarị ya ihe ọ ga na-abụ onye a njere bịa inye ya enwere ndị mma na ha da abịazi na be m akọ maka ịbịa kọcha nwere ihe m na-ada eme ha nna mme ya ịmasị gị agakwana gwa uche echi hapụkwa okwu a ọghọm dị na asịrị bụ na ọ kwesịrị ọdụ mma onye mmadụ bịa gwa na onye a mere ihe na onye a mere ihe ihe asị ka ihe echikọrọ nsị ihe onye a mere ewezikwa m ga-ejụọ ya onye ahụ sịghị gị ji ejụọ ya ịma na eziokwu mana ọnwụ na ọsị gị ejụrụ ịma na asịrị ka ọ na-asị andị asịrị na-ebute ilo na ọnụma ọ na-ebute ịfụ nwanne ị na-agba ọsọ ọ ịfụ ife ekwesịrị na ya eme ihe asịrị a na-eme na onye go na-edo na mma inwezi ike inwe ike ijekwunye jesi ya na-ekwu ihe mere na-ekwu ihe mere bikọsụ ihe kwụ na he bikọsụ ịtụfugo ịhapụgo ihe niile kwesịrị imere gụna na-adịghọzi na gud gụna enwezi ike okwu ntụ nsi ekwu bifo bikọsụ ịkọsasịa na ya ịkọ na akụ so onwe ozi ka esi nwee ife ka esi ife bekwute onwe ezi ka esi nwee ike ibekwute onye a onye ka anyị ji ekwu na asịrị adịrọ mma biko nụ hapụ na asịrị aka asị m asịrị ọkụ ịma na asịrị nwere ike igbochi ọganiru ọ na-egbochi ọganiru na-egbochi ihe niile dị n'iche maka na mgbe ahụ abịaghị ụkọtọsịcha onye nwere ike hụ ihe ọ ga-abụ ọgwa gị ime ya ọbara gị uru mana maka na obi na-enu ya inu maka ihe a si jigoro ama m ma o nwee ofu akụkọ m nọ ọ bụrụ na m akụkọ maka anọ m mgbe o mee ebe ebi agbata obi na ibe ya nwaanyị nke ọzọ mmadụ ejegoje kọcharịa na nwaanyị nke ọzọ jikwa bụrụ ajọ nwaanyị mee nke a dị wiked nke aka akọjuche nwaanyị adịghị ekenezi ya bụ nwaanyị ịma na o ruru ofu ụbọchị nwaanyị wee pụwa jewe ebe ọ na-arụ ọrụ ụmụaka na-egwu egwu nwa ya nwoke danye na wel o wee bụrụ nwaanyị ọjọọ ahụ a sịrị ya na ọ na-egbu mmadụ mee nke a bụ ihe nọ n'ụlọ nwaanyị ọjọọ bụ ihe gbapụrụ n'ezi tinye ebute lada bịa mee gịnị bupute nwatakịrị nwaanyị ọjọọ bụ ihe bịa pịsịcha ya mmiri n'afọ duru ya jewe hospital mgbe ahụ abụnụ mgbe ụwa fon ịma mgbe ụwa ahụwa ka elu ka abụọ nọọsa na fon adịkwa nwaanyị ama ihe na-eme n'ụlọ nwaanyị a bụ ihe du nwa ya jee n'ụlọ ọgwụ enetechie ya anya nye ya ọgwụ dozie ya nwaanyị nata saa ya ahụ were ụmụ ihe na-ekpo ekpo nyacha nwatakịrị were akwa nye nwatakịrị di na wazie na bed dị na bia mgbe nwaanyị na-abata ịma ụdị akụkọ ahụ n'okporo ụzọ ri ka akpọgọrọ ya si ya gịnị makwa ihe mere na nwa gị ya nachakwana ịma na nwaanyị enweghị ọkpa o ji abata na bịa nwaanyị asị ya nwaanyị pụta sekpuru bewe wee kọwazie niile akọgoro ebe nwaanyị nọ nwaanyị nọrụzi otu a na-eme ihe asịrị na-eme mana ọ bụrụ na nwaanyị abụghị onye na-atụ egwu Chineke were na nwaanyị ada ekene ya ọ da atụpụrụ ya ọnụ hapụ ije gụpụta nwa ọ ga-asị hapụ ya ebe ahụ ọkwa onye ire ya lọta eji aka ya wee bee ka esi zọpụta ndụ nwaanyị ahụ nwatakịrị a asịrị mana otu ahụ o jecha nwaanyị ahụ azọpụta nwa ya ahụ kedu anya ọ ga-eji ahụzi onye ahụ bịa kọrọ ya mba a sị gị na ozugbo ọ bata sekpuru ana na-ebe wee kọwara nwaanyị ma onye bịara kọ mgbọsị ọ kọrọ and ihe niile ọ kọgbọbịa bụ gịnị asị maka Igbo na-asị mbọsị niile ewu nke onye ori mana otu mbọsị nke onye nwe ụlọ onye a mee nji na-asị bikos anyị ekwugo ọghọm dị na ya ikwu ka esi agbanarị ya dị mma ọ bụrụ na nwaanyị ahụ mgbe ahụ onye ahụ kọchara ya ihe ahụ bịakwutere onye akọrọ si ya nekwa ihe m na-anụ nwaanyị ọka isi wee mee nwaanyị ahụ aka agwa ya iru ahụ aka eziokwu na ndị wasị ana nwere ike bụrụ na ihe Chineke ji wee mee ka nwa adanye na maka oge ụfọdụ a na-eji ihe ọjọọ edozi ọgba aghara ọ bụ na nwa ha adaghị na ime wel ahụ ọ bụ na ọ je jụọ ya nwaanyị aka agwa ya enwere ike iru ahụ a na-ekwu okwu ya ama ruo n'oru ana m na-agwa gị agbanyeghị na nwa adanye na ime wel ọ ga-enwego ọtụtụ ihe ụmụ nwaanyị na-agbakagoro imere onwe ha mana maka na ejegoje were mkpụrụ ọjọọ kụchaa n'obi ha niile bụrụ ndị iro na-ajụ ndị a na-agba asịrị ọ na-enyere ha aka ha na-eto ka ha na-eti ya na ọsọ na ọ na-ewetu ntụ ha daa maka na nwaanyị enwe ihe ọbụla mmadụ na-eme onwe ọ na-eweghachi ntụ ha azụ mana onwe ndị ụbọchị ọbụla ha na-akọbeghị asị ahụ ga na-ekpe ha ọkụ ịmakwa ka ọ dị m n'obi ọ dị m ka ọ bụrụ na onwe onye na-agba asịrị a ga-akpọtatụ ka anyị tinye ya n'oche Joyce ya nwaanyị ọma asịrị na-agba kedu ihe na-erite ihe niile na-abụ onye ndị enweghị Chineke o nwere ihe onye ọbịa anyị tụpụtara si
mgbe ụfọdụ anya ụfụ ekwetara m na nke ahụ nke a nọmba 1 na anya ụfụ maka na ọ bụ na iburu mmadụ ihe ọma n'obi nya dị mejọ nwa ịbịazi abụ na mmadụ na-eto onye asị onye a na-eme ọfụma sị gịnị o mekarịrị onye ịkọja anya ị na-ekwu nke a na ịmakwa mbọsị dị otu o mere nke mmeje ka mmee ihe ka ihe yi na ha na-eto ka emebisie ya ọ nwere agbata obi ebe m bi ugbu a mgbe m kwabatara ebe o nwere nwa agbọghọbịa ya ịgba ihe nji kwụsị ịga bịa ee mgbe ọbụla ị gbara ịkụrụ aka na bịa kpọmkpọmkpọmkpọm ntịbata isi Ngozi sịrị nke a Ifeanyị sịrị nke a ịnwụ onye dị mma mana onwe nke ọ na-asịkwa ka ihe na-ekwuzi sọ ya bụ onye ọma oru otu ụbọchị nteta ụra n'abalị kpọta nwanne m nwaanyị mụ na ya nọ si ya bịa nwaanyị a na-achọkwa ime m ka m ghọọ onye amụsụ maka na onye asịrị bụ onye amụsụ maka na ị na-ata ọdịmma ndị mmadụ na-amịghị amị ọ bịakọtaziere m ihe onye a na-agafe onwekwa ihe onye a mmemme o maka ihe asịrị m o na-ewesazi onye ahụ iwe onye ahụ amakwa na na-ewesa ọ ga-ama na ị nwesịrị ike bụrụ onye a mmekọ ihe onye ahụ na-asị bịa mkpọ nwanne nwaanyị sị ọka ịfọrọ enyi nwaanyị a adọna maka na nwaanyị a na-achị duba m ọkụ mmụọ maka na eluigwe na-agụ m achọrọ m ije mana ị ma na mgbe ọbụla mmadụ na-akọrọ gị asị na-akọ ya na-atọ gị ọ pụkwa ọ ga-ejikwa gị nwa ọ ya bụ ihe ndị mmadụ na-ama wee na-akọ ọkọcha nke onye ọzọ ikwu ha ofu ahụ ikwuru ori ajekwuru onye asị ọ ga-agụ akwụ onye Igbo ji wee gụọ egwusi ọkọ nke m akọghọ nke ya lee nụ na-eme ha akọ ọkọ nke m mere nwanne aji ọkọkwala nke o mere mụ nwere n'ime si basị gị ịkọ nke m ka akọ nke lee nụ na eme ha akọ ee maka na mgbe ọbụla onye na-akọ asị ọ gaghị akọta nke ya na uche chisịrị amasị m nwoke atịrị egwu asịrị na-agbasasịkwa obodo ọ na-adị ya n'ọgụ na-adị ya n'egwu o mere nwanne na gịnị ịma ndị Igbo na-agụ egwu nwere ihe dị ha ma ihe anyị ji na-ekwu asịrị ekwusie ya ike anyị na-enwe na-enwe ka anyị buratagodo asịrị a n'etiti di na nwunye n'ezinụlọ ka anyị kọgodi maka ya na maka na anyị na-akọ asịrị ya n'ụwa ebe niile kedu ihe asịrị nwere ike ibute na ebe di na nwoke na nwunye ya na ụmụ ya nọ ịma nke ọjọọ ya ụfọdụ n'ime anyị bụ ndị nne na ndị nna azụgo ụmụ anyị na ụmụ anyị bụzi ndị na-agbanyezi anyị dị asịrị nna pụọ n'ụlọ ọ nata nwatakịrị akọwarị ya ihe nwunye ya agaghị agwa ya getewe ihe ọbụla nta na-ajụ ha unu amakwa ihe unu na-eme ụmụaka nkunu bidogo na nwata wee zụọ ha nna na-apụ kpọpụta nwa ya na-ezisi ya debere nne gị anya ebe ọbụla ọ nwaanyị nọ na kichin nwoke akpọbata nwa ya jụwa ya kedu ihe nne ya mere nwaanyị na-akpọsị nna gị nna gị o nwere ofu nwaanyị anyị na ya bi ụzọ ebe anyị bi ịma nke ahụ nwa be ya ka ya na-agbakọ asịrị ọ na-apụ ndị ọzọ na-ekwu ọsị a ga-agete o jee tinye ntị na ihe ọbụla ha kwuru bọsọ ọbụla nne ya ukwu bata ma nwa asịrị ọ kọrọ ọ ga-eti ya gwogwo ma ihe nwa a na-eme ọ ga-etesi ole ma onwe ha nnukwu asịrị ọ ga-ekete otinyekwu ya ebe ọgwara nne ya ukwu eburu ya ozugbo taa esiri ya ihe asịrị ebuka ndị ọma na-ege ntị geenụ ntị maka na anyị kwesịrị ikwu ụzọ dị iche iche a ga-eji na-akwụsị nwere ihe ọzọkwa dị mkpa na nke di na nwaanyị a na-ebute asịrị ịma na ụfọdụ ụmụ nwaanyị nwere ike hụ na nwaanyị nke ọzọ na di ya na-emete ha ọfụma achọ ka ha gbasaa ha enwere ike bụrụ ofu ebubo boo nwaanyị ahụ jekọrọ di ya na nwunye gị ahụ na-eme nke a na-eme nke a na-eme nke a nwoke a ga-ajụ ajụjụ ya na nwunye esewe okwu mana ka ihe ha ji eme ka ha wee gasa ya ya bụ na ndụmọdụ dị na ya bụ na abịa aka ọrụ gị biko jee chọpụta chọọ aka ọrụ nwa aka ọrụ maka oge ụfọdụ ihe na-ebute ịgagharị ihe a akwụkwọ nsọ kwudiri ya sị na ọ chọrọ ka ụmụ agbọghọ bịa lụọ di netewe ezinụlọ ha ka hapụ inwe ohere ị na-epigharị na-achọ ebe ha na-akọ akụkọ na-agbasa ha etinye aka ka anyị gbaa mbọ nwee ihe anyị na-eme mmadụ bịa kọrọ gị sị gị na onye asịrị esi ya mma ajụkwa onye ahụ because ọ sị gụkọrọ onye ahụ nwa na-eziokwu gbam mana isikwa ha anya and ịhụ na onye ahụ ama mbịakwutezi gị ọzọ bụ ịkọrọ gị ịgwa ha anya ihe ahụ ịpụọ na grupu ya onye nwa bụ ihe abụ ụzọ dị iche iche anyị ga-eji maka asịrị adịrọ mma ka anyị jisi ike na-enyere onwe anyị aka kọrọ anyị dịka anyị si na-ekwu ata biko ndị ọma na anyị na-anọkọ onye bịa kọrọ gị kọwa gị nnọọ gebe nnọọ getụcha niile ị jụọ ya ofu ajụjụ ma abụọ kedu nke ị kwuru mgbe a na-akọ ya ka ihe kwuru mkpọọ ya n'ihu n'ihu ka anyị gba ma ihe ọwa eziokwu omume ọ ga-eme ga-agwazi gị ma eziokwu ịmakwa ka isi ese mana ụfọdụ anyị na-asịrị na-adị anyị mma anyị na-achọ ka a na-akọrọ anyị
onye emekwa Kọchara gị ibu. anyị na-ege ibu kedu ihe iji ya Onye ji ya, ma ọ kwa Gị ibu nwakwanụ, arụ. onye na-atụ mmadụ ofu aka anọ na-atụnụ nke enu dịka anyị na-agbari ya na-aga maka ihe asịrị a biko nụ ka anyị gbanwee unu wepụ aka na ya akọrọ gị jụọ ajụọ tupu ị na-eburu ejekwuru onye nke ọzọ sị gị na onye a mere nke a na-erikwa anya tupu ị na-aga ka ị ghara iji aka gị weta ihe ga-ekesa ezinụlọ gị mana ọ bụkwa na ugbu a ka ị na-abata ịnọnyere anyị okwu asịrị ka anyị na-agbari mana anyị ga-aga obere ezumike anyị lọghachita unu amatazie onye ọbịa anyị na ya nọ eti ọnụ n'okwu a unu ejekwara ebe ọ